ọkwa nkụ na-esokwa ma afụ ya nna afụ ala ịpụta na n'ogbe gasị ala ụmụ kịrịkịrị ụmụazị ahụ 15 ahụ 16 ịsatọ ite naanị wee dịza gbogobe ha akwụchakwana n'ahịrị ha akwụchara n'ahịrị ala hei amazụ nke anaghị anyị mgbe na-aga fụ ndị ala ịfụcha ndị ala ndị okenye ndị okenye kedu ebe m na-eje ọkụ maka anwụrụ ike ọkụ maka anwụrụ ike ụfọdụ ndị nne na nna ụmụ ha na-esechi ihe osise ha na-abata ha wuo ahụ apịa kpụrụcha ma tọmtọm n'ọnụ iwe ya o nwere nke aha anyị na ha bi n'ogbe mgbe ha ịfụkwa ya gwọ ha ndị suru oyibo fine boy n'oke mpụ ọkwa fine boy igbo sebesejicha ọgba pef kpụrụ tọmtọm n'ọnụ na-atụmụrịzi nwa amụ mgbe ihe eji wee gba na nwoke anọghọ bụ akpabazia nkata dị aṅa ma ọnọkọta onwe ike okwuka ihe dị aṅa ma ọ bake mba dị aṅa mgbe aka ya maka ya mana nwoke anọ ekwugo maka ihe ose mgbe gara aga akọ maka nwaanyị na-ese ajọ ọsọ mgbe ya nọ kọleji ka ndị mụ klaasị ya nubanyere na ise igbo ehi mgbe ahụ ọnụkwu odi na-ese mgbe na-ezo n'ahịa ya dị elu ka dị enwe na-amara na ọ na-ese nke kịta abọzụ jọs na-ese ya ose n'ala ama nkụ na-esokwa ma afụ ya nna afa ma ajụkwu ya nna ajụ ebe ka igbo na-eje nọ ndị a na-ebubatasị ihe a na-ese amata ha ụta ọkwa ahịa soro onye ọkpọba na-ele ndị nwa a na-akpọbarị ya ibe ana m ajụ gị ibe chebe ihu ebe ikpe gị na-eje ụfọdụ ime unu na-anọ nlọtụ anyị esibu nnukwu dibịa oyibo nnukwu onye ọrụ nleta ahụike nọọsụ ụfọdụ alụgo nlọ dị iche iche mgbe ihe ndị a na-ebu ihe ịma abụmu so n'ụbụrụ achịkọrọ gị ọnụ ije mahadum gụọ ya gụpụ ya ụda ịpụta etu a ude ya na-ede ịpụọ siri ihe ya bụrụ onye ṅụrụ ihe esi ụzọ Owere eje obodo oyibo isoro ụzọ obodo oyibo ọ bụ na ịbaghị ụgbọelu na-efeju ezigbo obodo oyibo kpọkwa obodo oyibo nke nchobe maka enwere obodo oyibo ndị nchobe na ọ bụrụ obodo ị chọrọ ije ezigbo obodo oyibo ị ga-aba ụgbọelu ya fepụge ya ebe a gbaa ụgbọ mmiri agbakwa nke nchobe ọkwa ototo ụgbọ mmiri na-ejepụ Chizọba